ihe ọma gị esi n'anya nwa ụtụtụ a wee chake wee pụta ndụ ya esi ebe a wee pụtara gị asị m unu gọzie na anyị mee na anyị eze ndị na-achọ nwa nye na ha nwa ndị na-achọ ego nye na ha ego ndị na-achọ visa nye na ha visa ndị ife ha na-eme nghasa ngwa dozie na ya ndị ọnọdụ ha gbalọrọ agbalụ ngwa menụ ka o doo nọ ife anyị na-ayọ ka ihu anyị si wee dị iche iche ka mkpa anyị si wee dị iche iche ma unu chetacha anyị karịa ka anyị chetara onwe anyị unu ekwekwana ka ifele mee anyị ekwekwana nụ ka agha rie anyị onye chụba anyị na ọkarịla anyị asị m ụnụ chụba na onye achụgbuo ya n'onunu onye gwubela anyị onunu bụ ihe ya adaba n'ime ya olee sọ na anyị na-echelu mmadụ echiche ọjọọ mana ọ bụrụ na anyị adị echelu mmadụ echiche ọjọọ nwe ihe mmadụ chere anyị ga-abịa na mmezu anyị bụ ụmụ ụnụ anyị dị n'ala wee na-ayọ nne gọzie na anyị ego mmiri bụ ego eribe agwụ agwụ ọ na-abụ unu nye anyị ego mmiri ọ dịka asị na agwọrọ ọgwụ ego wepụrụ na anyị anya ndị amoosu anya ndị ọkọt ndị ji iwe ndị ji efe mela abalị ndị ji abalị mela efie ndị na-achụ ọchụchụ mmụọ ọchụchụ mmadụ wepụrụ na anyị ya asị m unu doo unu biko nu gọzie na anyị wepụrụ na anyị anya ndị lile ogbuma ndị amoosu wepụrụ na anyị anya ha biko na unu ekwukwana ka anyị dị ka ọnụ akọla anyị unu ekwukwana ka anyị dị ka ọnụ akọla anyị n'afọ 2026 awele ufo Chidimma connection open door success ụzọ niile mechiri emechi na ndụ anyị nne asị gị mepesia ya ụzọ amara ụzọ ụba ụzọ ego ụzọ ufo ụzọ Chidimma anyị kụba ka anyị kụta anyị bube ka anyị gbute anyị chọba ka anyị chọta ife adị akọkwana n'ebe ọ na-adị unu gwara anyị sị na nwa mmiri eji ha sọ mmiri akwa aka ada egbu onye kwere ekwe gbuo onye ekweghị ekwe ọkwa ya ekwetego n'ebe unu na unu ya emela anyị eze mmiri ụkwụ ada akọ na mmiri ụkwụ agaghị akọ n'ife ọbụla bụ ife anyị na-eme agaghị ofufe ego oyibo agaghị akọ n'ife ọbụla bụ ife anyị na-eme menụ mamite ego eze menụ ụmụ m eze menụ ha ọgaranya ụmụ m niile nọ n'obodo oyibo ndị nna alụlụ ọlụ ụmụ m niile nọ na Naịjirịa ndị nna alụlụ ọlụ ụmụ m niile ndị na-efolo m na TikTok, Facebook, Instagram, YouTube asị m unu gọzie nọ ha unu ekwekwana ka anyị dị ka ọnụ akọrọ anyị ndị alụghị unu na 2025 ya alụ na this year ndị agba ha moto 2025 ya agba 2026 latest model ka anyị agba anyị ha agbakwa moto ya agbakọta akwụsị akwaba aka agba aṅụ mmiri anyị ha agbakwa ụdị a n'ọkwa tia leda onye chije oje n'ebe a na-alụ moto jegoro tia leda maka ụmụ mmiri nwere ife eji ama ha ụmụ mmiri bụ ife dị iche ka eji ama ha ọnọdụ dị iche ọnọdụ ọma ọnọdụ ego ka eji ama ha nkwube ka o sedu m n'ọnụ chi ya eji chi ya bụ mana asị m unu deeme na ife ọma unu mere anyị deemena na nke unu ya emela anyị emere asị m unu deeme bunye na anyị enu unu ekwekwana ka anyị dị ka ọnụ akọrọ anyị ndị ile akọghị anyị ọnụ mana ihe mma bụ unu chelu na anyị maka na ndị mmiri anyị eme anyị eze ha ya eme ụnụ taa kpuchie ọnụ n'afọ Chukwu na aja anyị Igbo na ndị mmiri na chi anyị ise